enwere ofu akụkọ ngerinya mbịa ka mmani enu nsị ka m gee ntị onye kwuru ya bụ okwu wee bụrụ na gọvanọ na-achọ re-election ọ na-abụghị ya akara m ibido na amani enu gọvanọ na-achị Plateau steeti bụ gọvanọ Caleb Mufang ka Mutang ka Muguni kwuru sị ndị Igbo biko dododonu unu gbaghara anyị na aghọgburu anyị iso wee nụọ ya bụ ọgụ. Unu maara na ndị Plateau, ndị Kogi na ndị Benue steeti ya Benue nke izizi bụ ndị bụ ya bụ ọgụ n'isi na ụdị ndị maara ihe na-anụ ọgụ bụkwa ndị kpuru ihe ma ọ na-abụ ezie ndị be anyị nwere ofu mgbo na-agbagbu mmadụ na-abụ ndị a ụtụrụ na-adịghị n'isi ya bụ ọ bụrụ na ya bụ gọvanọ tetara n'ụra tata wee sị ndị Igbo biko na anyị na-ayị unu dododo unu biko gbaghara anyị ihe anyị mere mgbe agha na nghọgbu ka aghọgburu anyị nkunie ka nkụ aka ebu m ụzọ nene ka ọ bụ na nrọ ọ bụghị na nrọ wee kunie ka nkụ aka wee rote na gọvanọ na-achị kịta chọrọ ịbara elekshọn bụ ihe kwuru ya bụ okwu obi wee jụọ m oyi ka gwapụta Epetike onye otu m ka anyị tinye ọnụ n'okwu. Epetike nọ anya bịakwa ọzọ taa. Epetike ka etu si fụ ya bụ mgbagharụ maka a bịara kwuo ya ọ sị ofu oyibo asụnye n'ime ya bụ reconciliation nrotekwa reconciliation nke 1970 enweghị ebe eji azọ eje. Ka etu si fụ okwu ya bụ gọvanọ Caleb nke na-achị Plateau steeti. Like you said, afronyasi okwu re-election. Afronyasi okwu onye na-ese gọm. Afronyasi okwu onye na-adresị ndị iberibe. Maka o believe na ịdị iberibe. Nke bụ eziokwu bụ na Caleb mgbe a na-anụ ọgụ, I'm not sure na ọ bụ na amụgo mgbe ọ dị ka 2 years ma 1 year. So onwere need to apologize. Read my lips. Onwere need. Enwe ndị okenye befa. So wee tọ ntọ a na-eme kịta bụ a na-adịghị mma. So wee mere ten. Mana ihe mere na anụchago ọgụ na anyị mere that o ji ewute mbọ that na even na anyị nwa n'ime obi kịta si na anụrụ ọgụ. Ọ dịghị ọgụ. It was ethnic cleansing and hardcore genocide. Cambodia ha chịrị kpochapụ anyị. Maka ihe mere obodo na mgbe emere this coup na-ese okwu onye plan ya ba wụrụ na mapụ hall Ibadan ka emere meeting wee chọọ soldiers mana ndị amị nọkarị ndị na ọchịchị mgbe ahụ mostly bụ ndị Igbo na rank great ranks ana ndị head like Kaduna Nzọgwa na ndị otu ya bụ ndị to n'ugwu Hausa femeghe because ha bụ ndị Igbo ha mere ka na hazi afa ndị Igbo ha to n'ugwu Hausa ha mere na ife ha biri ya dị Nigeria mma kpatara eji wee ndị amị ji wee mechaa site panel wee tụọ Awolowo life imprisonment for kedu akpọrọ ya treasonable felony na Calabar. So haji aburi accord between Awolowo, Ojukwu and others with the other presidents ka eje dozie ha dozitere na aburi na Ghana na taluo Nigeria. British ambassador wee dekwuo go on si moko na Hausa the landlocked nye ko na anya cause say away invade ya n'Igbo and has ihe je invade ya n'Igbo invade ejere na amore dị na Enugu si na na-eme armament reshuffle wee busia ngwa anyị niile ebe ahụ na na-ebute another one afra ngwa agha dozi na n'Igbo wee send the soldiers ihe kwu no police action no 48 hours ka ya nọ ihe abịara bụ ka ekpochapụ ndị Igbo nye nwoke nọ n'Igbo ewere ụtarị peripụsi onye ọbụla ahụ. Thank God na-emechalụ enwe resistant. So onye si ihe njikwu maka anasị na-anụrụ ọgụ a na-eme nkwado. Germans prepared for Second World War and they fought for 3 years. Biafra did not prepare and sent 3 years ka resist.
despite na mezi along the line arụbazie ma ogbunigwe rụbazie ndị western world na America ha na-eti isi si na-arụ mekworo na ndị akpọrọkworo badly anyị na-refine fuel na crude oil na back of truck ha na-esi na arụ na-emekwo mana anyị ọwọ ka a nụrụ genocide ka ya committed. So back to onye nke na-ekwu okwu mbụ isi na Caleb. Gọvanọ o kwesịrị bụ Caleb bụ ezigbo afọ ka ọ bụ ọwụ abara Caleb mgbe a na-ekwu na a na-protest na o kwesịrị ha change eri afọ. So when I said that na apologize ihe isi na apologize like Ugwumba said ka ndị Igbo tụere ya na second tenor atụgharị Plateau ka ọ na-achị nke ọ chịrị ha na-enye ya mbụ ndị be ha ọ dị ha mma mana one good thing na-atọ m ụtọ kịta bụ that na agwọ talụ ndị Igbo na-ajụ ndị ọdụ maka na ife a na-eme ha mbụ ndị gọọmenti ma ndị kele na ma Fulani ma ndị otie bụ sọsọ agwụtara anya taa ji ọdụ poisonous ọdụ ka ajụrụ ha na-ete kpakpakpakpa egbofe anyị ka ezi maka agwọ obi na be anyị kemgbe ị bara ife na bụrụ mmadụ ị nọ na python dance na another part of the world mana ọ gba n'ala Igbo ife n'ebe python na-agba egwu python dance ihe ọ osisi n'ime ọfịa bụ ka nkụ ife python dance ya eme na mbụbọ mmadụ ebe ihe python dance ya eme adọrọ m ịkọ akọ mana python gbara egwu na be anyị ana ifuru ya ọ dị ka when two elephants fight the grass will suffer. So when python fight with grass ihe mmadụ adọzi ebe ahụ. So nwoke na-esizi gbaghara ya ihe ekwu bụ biko ndị Igbo tụọrọ gwa ndị be anyị ka tụọrọ m election maka ịma ndị be anyị nọ Plateau ihe ọ chọrọ bụ tụọrọ m election ikwu n'okwu wụọ maka nke bụ eziokwu na ejiri ife eji agbana ntị agba n'anya ndị Igbo anyị dị too passionate anyị na-agbaghara ọsịsọ mana emeke na anyị ifo ebe onye mere anyị ịnọkọta na iwere Biafra ma ọ bụ that genocida umbrage wee kwụsị anyị egwu anyị ha wechi agbaghara ọsịsọ mekwa ihe niile ị nwere ike ime kọkwa eja mmiri niile nwere ike ịkọ mana eji na na akpakọsa anyị egwuregwu ọma nke ahụ si kachapịa na akwụkwọ o nwere ife ya bụ nwoke Nnewi jeru nzukọ o nwere ihe a na-ekwu kwuo somebody wee weta ụmụ isochi wetara ọ sị ha biko nụ na aha ede mkpụgheri n'akwụkwọ ọba na minute kawoni na minute ekenekwe m ụnụ ọ dị mma anyị ma anyị nere na nke arụrụ arụ dịka ndị okenye ịbịa na be anyị na-asị gị na anyị ma ihe dị iche na ekwu na efu ha niile pụtara akwụ ọ bụrụ na ya bụ nwoke kpọtara ndị okenye ndị Jos ndị Plateau steeti kpọta ndị Elders Council ndị Plateau steeti si biko na anyị na-ayọ ndị Igbo ọ bụ ụdị na anyị bịakwutere ya na gọọmenti haus ka ọ ga-ejikwuo ya bụ okwu nọọ ikporu kpọrọ ndị isi ndị Plateau steeti gaa n'Enugu. Thank you very much. Rie ọ bụrụ ofu rie nka echene si na anọ na kpọta Plateau gaa n'Enugu agwa ndị ọha na eze ha kpọpụta ndị okenye ndị Igbo enwe ha na-akpọ ikpu arụ anọzi ebe ahụ sị na ya bụ ihe unu meru ya bụ agbụ ji wee pụta na anyị atọhapụ unu taa maka na enwere ihe bụ ị na-ekwu na ikekwe ọ dị ofu afọ ma afọ na-abụ mgbe a na-anụ ọgụ mana ọ nụrụ ihe merụnụ ọ gụtara ihe merụnụ ọ makwa na ihe merụnụ ikekwe ọ na-emetụ ya n'obi na ihe mere ndị adịghịkwana mma mana o kwupụtaghị ya kamgbe o ruo ka ọ na-abazi ịzọ ọchịchị second term. Anụ m na o nwechara kọmishọna abi social advisor on Igbo affairs o ji kpọbata ndị Igbo kpọbata ana ịmakwu na obodo ọbụla iruru ewepụ ndị nwe obodo ndị Igbo ba second so na onye ọbụla chọrọ ịnata ndị Igbo ihe ga-ekwu ihe dị ha mma kama na nke a na gọvanọ na ọ bụrụ na ị chọọ ka anyị kwenye na ihe ị na-ekwuchighị n'obi ọ bụrụ na ị chọọ ka anyị kwenye na ị chọrọ mgbaghara n'eziokwu kwado kpọrọ ndị isi ihe na unu ọ bụkwa ndị kọmishọna na ndị PA kpọrọ ndị okenye ndị eze bịawa Enugu ndị ọha na eze ga-akpọkọta ndị Igbo kpọkọta ndị okenye na ndị eze a n'Igbo a nọ ebe ahụ si na ihe ekwuru
na-ekwuzie maka na ụfọdụ ndị nọ n'ọnụ ọnwụ mgbe ahụ nọ n'ọnụ ọnwụ buo Naijiria ọnụ. Enwere ụfọdụ nwaanyị n'afọ ime egburu. Enwere ọtụtụ mkpamkpa akpara mgbe ahụ wee kwuo okwu kwuo okwu eji ọbara kwupụ. Ụmụ nwaanyị egbuwara afọ ha bọpụta nwa dị ha n'afọ. Enwere okwu ha na-ekwu mgbe ha na-anwụ. Ọ ka na-emegide Naijiria, ọ ka na-emegide ndị mere anyị. Ya kpatara na ọtụtụ mgbe iruo ihe dịka ma Kogi o, ma Benue, ma Plateau ndị eji mee ihe na ifu na ọnọdụ adakwata ha. Hapụrụ nke ndị ugwu na ndị ugwu bụ na erigo brain ha ebupugo brain box ha, ndị Fulani ebupugo brain box ha. So na-enweghịzi ndị nke ahụ ka bụ anyị ka na-emetara ha ebere n'ọnọdụ ha nọ na taa maka na be ha niile bụ ndị Fulani na-achị ha. Of course. Abịakwasị ndị Hausa na ndị Hausa achụkwu na ha n'ime family nwa ha na-eme ha emeguzi. So n'ihe anyị na-ekwu bụ biko gọvanọ anyị ma na ị na-agba mbọ gị na ndị be anyị na-adịkwa na mma ebe ahụ mana ya bụ na-adị m na mma bụ sụsọ for your own selfish interest. Ihe ọbụla ndị politiks kwuru odogo anya na anyị nwere etu anyị si ene anya anyị na-ene anya ana na-ene ọhụ ya bụ na ọ bụrụ na okwu anyị kwuru banyere biko gbadatawa Enugu anyị ga-egotara gị nkwụ anyị gaa n'Udi gotara gị nkwụ bunye gị aṅụọ nkwụ tụọ mmanya anyị were mara na ihe ekwuru na ekwugharị anya mana ọ bụrụ na ọ bụghị ya chetakwa na-aga ihe ji ka ji. Of course. Isikwa anyị gbaghara anyị agbaghara mana ndị ahụ kwuru okwu kwuchie okwu kubie ume ekwesịrị ịtasa mmanya n'ala wee yọọ ha biko si ha biko obi jụrụ maka na nsogbu Naijiria butere na mgbe emere ihe na gọvanọ wee kwuo ka ọ bụ mmadụ wee sị na enwe na ara ịtọ ara ịtọ enweghị nke emetụrụ aka ya bụ ihe wee na-achịtakwa azụ ahịze Chineke ka dowere ya ndụ mana ọ dị m ka okenye abịa n'ihe nke bụ na ọ na-ekwuzi okwu nkwugheri maka akwụkwọ ewepụtara mbọchị a eche na ọ ga-anọ n'ime yọọ si biko gbaghara ọ dị ka a ga-asị na o mechakwara kwukata ihe okwu azụ mana etu o si dị ọ bụghị ya ka anyị bịara ikwu tata ihe anyị bịara ikwu biko ndị Plateau steeti anyị nụrụ ihe unu kwuru okwu na amaka kata na Enugu ka anyị kpaa ya bụ ihe kpatị ọfụma epechike enwere ihe na-atinyere ka anyị na achọrọ m ịga kpọ ụtaba ịfụ na akpọrọ m agwa mee onye ihe mana biko gọvanọ olu na ha ayọghị biko ihe gwara ụnụ ndị ya kpọta ha ndị chifu echiri eze o nwere ndị okenye ezigbo okenye na ọbụ ụnụ ihe hold brief for the land abịa na Igbo achọ ndị okenye hold brief for the land abịa for reconciliation agwụ na ife ya eji wee kpụarụ ọ bụgo nnọọ ụkọ na abụ bụ tasa ọbara na agwa ndị ha gbagarabazi na ndị ayọ na biko na ha bụ ụmụnne anyị ewepụkwa ya onye ogbu ka agwachara okwu akọkọcha etu a sị gịnị ka i kwuru ọ sị pepepe so na ihe ya ikwuru like ụzọ ihe na-abụga na drop nzuzu ha ede na akwụkwọ kacha sị kawuo nzuzu nke ọzọ so na-ebe pepepepe onye ọcha bụ neketa anyarị before the war neketa anyarị ọ na-awọnda onye akịta ọ nwanne ha ka ọ bụ confused Ugwumba na ka eje hapụghị eje kpụọ ụtaba ebe tikedi ekele m ụnụ